Amụ a bụ Gabriel Eke Uko nji 150 na-agbara ndị Igbo. Ọ na-eme ya na cash awụ transfer. Isa wa chike hụ ya na. A man I love so much. Ọ bụ school fees now. Men are crazy. Omudo ọfale. Ọ ga-adịghị na mma. Alain Lowe. Secretary dey dey me afọ onye mafia. Igbo mama no. Uncle Dennis. Mama Dennis owo be say £100. Oh my God, oh we go bele ya £100,000. Thank you so much. Because you are not sir. Yeah, that G-man. God bless you. Come on, fit the car. £100. Orolego. Piano ni ha we is nothing. It's nothing. Ben je gon neme. Igbo mama. Amụ aka a na-akpọ ọnọ na nwata ekwe efi ọnụ. Bam. Ara baba na gabo. Ugogbe ụmụ nwanyị ji afụ ụzọ. Eji £100 awado unu ji. Biko a na-akụkwa aka. Biko ọgọ nke mgbe a na-ego efi ahụ. Oke isi efi ha oke. Igbo mama no. Afam bụ Gareth Ogochukwu Okpala. Eji £100 awa oji. Thank you so much. Igbo mama no. Ana achakwa mmadụ ebe a. Igbo mama no. Amaka mere correct. Okay, nsogbu adịrọ. Eji £100 awara unu ji ndị Igbo. Ernest. Ana akụkwa aka here biko. Yeah, let's check it out. Igbo mama no. Igbo na-ekwukọ okwu. Mama na £100 now. Nelson. Ana akụkwa aka here. Nelson. Okay. I bet I'm going to. Igbo mama no. Afọ mbụ Maazị Steven. Eji m £30 now. Ana akụkwa aka. Igbo menu. Rienu. Nwọnụ. Ọ bụ mbụ Chief Michael Chinemere Joseph. Agụ na-eke mba nke mbụ n'Ogige. As I'm one of the elders in Igbo community Wales. Nji £100 car. That's it. Next year, Ana take a number. Ana akụkwa aka here biko. Ndewo. Mama. Thank you so much. Mommy, people, imagine onye na wara iji with £50. Oga Patrick. On wara with £50. Thank you so much. One people, I give me now. I give money. So na-ekwe m ịdọji ngwanụ eji m £100 awaji. God bless you. Oga Emeka. Cha Igbo kwelu. Cha Igbo kwelu. Igbo kwelu. DJ, bring it down. Leia, Lolia gonna abia. For Lolia, my tongue man abia. Isn't it? They watch on a I can go you pay Ishago. How Pabino, they will not tell you.
na-atụpụ oge biko nwa ya ka anyị yọọ enwere otu ọ dị ọ gaghị adị ka ndị bịara ihe ọ dịka ndị ahụ dị speshal anyị nwa bịara ihe a dịka anyị bịara ịyọrọ azụ na ụtọ dị ya biko biko ihe a dabara m biko ihe ọbụla onye nwe ọ bụrụ ụfọdụ ụkpa ahụ agba m ịhụrụ oji a aka ya adịrịwa ji ụtala ihe ị nwere ihe akpanye ọbụla ma ụmụ onwe ya 20 o 50 o ọkwara ihe ụfọdụ ego iji nwoke ebe kọlatara tụba nọkwa so biko onye ga-abịa gị nso ịkpa aha gị ọ nwere nchekwa ịkpọ dị praịs gwa m ma gwa sekretarị anyị asawa anya abịawa thank you so much so na-atụ na ya kasị m ya amaghị dọkọ baịnụ ọgwa dịka ọnụ Kita have just 10 minutes for this one now, people. Onye tí wọ́n máa ní ha jíjà náà wọ́n lọ. Bíkọ́ onye bẹ́ ahìá onye ọwọ́ tó ń lè bẹ̀rẹ̀ hìá ìwé àwọn jì. Kí wọ́n background o, wọ́n background sí background. Bíkọ́ 10 minutes kẹ́ wọ́n nǹkan náà. Obi kuba na lọ́pàá lè hin nà mẹ́, ìyẹn lè kéki. Obi kuba. Okay, 20 pounds from to go. Change my mind because I told you. Ìjẹ́ òun náà wọ́n jí. Àwọn ò tẹ́jú jí. Obi kuba na bí tẹ́ dá. Àwọn àwẹ̀ ìdá nà mọ̀ ọ́ nígbà wọn àti ìdàgbẹ́. Ìyẹn bó ní ọ̀wọ́ yẹn náà bá náà. Ẹ̀wá ni carbon copy Obi. Bíkẹ́ wọn náà wọ́n kọ́ wọ́n just 8 minutes more. Àwọn kọ́ àfọ́ọ̀sọ oṣù kí ni ó bì. Please my man, 20 pounds in Bangladesh easy. 20 pounds no, but I know how 40 pounds. Nigerians, here they do not come back to first. 1 year, 50 pounds. DJ, take the 50 pounds. Nigeria, 1 run.